Igbo nwe mmadụ ihochagokwa ntị maka akụkọ iri gba n'elu n'ụbọchị nke taa nke iri. Miracle Igbo kwebe onye ahụ nwetara mmeri na emume Big Brother Nigeria mgbe nke gara aga abago n'ọha nta akụkọ maka otu nwaanyị enyere aha ya dịka Adaeze, onye nke mere ka anyị mata na ọ bụ onye mba Amerịka jiri gaa n'ọha nta akụkọ kwuo na ha abụọ ya bụ Adaeze na Miracle Agbala onwe ha Alukwaghim na alụmdi na nwunye nke jikọbụ ha abụọ mbụ, kama nwaanyị a mere ka anyị mata na ọ ka nwenata ezi ịhụnanya ebe Miracle Igbo kwena. Nke itoolu, dịka obi aṅụrị ekeresimesi na-aga, ndị enyi na ndị ezinụlọ odudu ime otu bụ onye nke nwetara mmeri na emume Golden Ultimate Star ewere n'obi aṅụrị wee na-aga ekene Chineke, bụ onye nke mere ka nwa nwoke bụrụ onye nke nweta mmeri na anya bụ emume Golden Ultimate Star wee were ego ruru 20 million naira nakwa ụgbọala ọkwọta ekenese wee nawabe ya. Ka asatọ, dịka otu egwuregwu PSG na Barcelona nwegoro ezi mkpebi gbasara Neymar ichigha azụ n'anya bụ otu Barcelona, gị nwa bụ odogwu nwoke na-ege m ntị n'onu, kedu ihe ị chere na Barcelona ga-ebido mebe ma ọ bụ na Neymar ichigha azụ n'anya bụ otu egwuregwu akpọrọ FC Barcelona, ebe ọ bụ na Messi na Suarez anọghịzi ebe ahụ? Ọ dịghị ka o nwere ihe Neymar nwere ike imenwu n'anya bụ otu egwuregwu Barca. Nke asaa, ngwere si n'elu ọjị daa n'anya n'aka nne n'aka ekpe, onweghị onye toro ya ogere aka ya too onwe ya. Ngwa gaa ka ịnene ebe ọmarịcha nwoke ahụ na-eme ihe ejije akpọrọ Alex Ekubo gosiri anyị ọmarịcha ihe onyonyo ebe nke o dere n'elu ya bụ ihe onyonyo nke o ziri na Instagram ya wee kwuo sị na nwoke toro ogo, nwoke ji ego, nwoke makwuru mma, nwoke isi nwoke niile wụ ụbụrụ bụ ihe ju na ya. Gaa n'ọha nta akụkọ Instagram ya dịka anyị na-egosi gị ka ikirie ya bụ ihe onyonyo mara ma ihe o kwuru eziokwu ọnọkwa na ya o. Nke isii, Rino Omokri bụ onye ahụ okwu ya na-adagbu ụwa n'ime obodo anyị Naijiria ekwugo na ọtụtụ ndị na-eti egwu anaghị enweta ya bụ ngọzi ma ọ bụ akara aka site n'aka Chineke nna. Dịka ọ gara n'ihu kwuo, o mere ka anyị mata na o nweghị ihe mekọta n'elu ụwa ka Chineke gọzie onye ọbụla na-eti egwu maka na ndụ ha niile jupụtara na akwamiko dịka Rino Omokri si wee kwuo. Nke ise, ndị otu nzuzo amaliteburitewa onwe ha na My One Diop nke dị na Port Harcourt, Rivers State. Nke a mere otu onye na-agara onwe ya achọghị ka akpa aha ya mere ka anyị mata na onye nke tọgbọ n'ozu mere ndị nta akụkọ anyị jiri wee bụ onye bụ akụkọ na aha ya bụ Omemma, na dịka ọ nwụrụ na ọnwụ ọ nwụrụ abụghị ọnwụ chie kama ọ bụ ọnwụ ihe gbasara otu nzuzo bụ nke ọ nọ n'ime ya nakwa ndị otu nzuzo nke ha na ha na-egburịta onwe ha n'ime ọnwa ekeresimesi a. Nke anọ, ndị Nigerian Football Federation ahọọla nwoke Portugal bụ onye nke Jose Mourinho si anyị na ọbịa bụ onye ga-ekpokọba Super Eagles ọbụla egwu eji ya bụ nwoke aha ya bụkwa Jose Peseiro bịa bụ onye ahọrọ n'ọrụ ka ọ bụrụ onye isi ga-amalite ikpokọba Super Eagles of Nigeria dịka AFCON na-akpụdebe nso n'ime afọ 2022. Nke atọ, ndị ọ bụ ha na-ekpokọba Premier League na mba England ewere n'onyokomita wee mee nchọpụta wee kwuo si na ogige ama egwuregwu Arsenal, Tottenham nakwa Chelsea abụrụga ebe ha tụtụtara mpempe ọgwụ ike cocaine nke sitere n'aka ndị bịara ikiri bọọlụ ma ndị ihe ya bụ otu egwuregwu na-amasị wee dapụ n'aka mgbe ha na-aṅụ ya bụ ọgwụ ike cocaine. A gara n'ihu dọọ aka na ntị ka ndị otu egwuregwu bọọlụ ndị a akpọgasịrị aha nakwa ndị ọzọ nwee ike kaba ahụfụ na egbochiri ndị na-eji ọgwụ ike abata abịa ekiri ya bụ bọọlụ. Nke abụọ, dịka ozi a si na-erute anyị aka, o nwebeghị ihe akpọrọ aha kpatara anya bụ ọkụ nke gbara n'ogige ndị Enugu State Broadcasting Service nke akpọrọ ESBS na H, kama onye mmenyụ ọkụ aha ya bụ Chief Okwudiri Ọha ọ gwara ndị nta akụkọ anyị na ngwa ngwa nya bụ ọkụ malitere ịgba ha bụ ndị ọrụ mmenyụ ọkụ tupu ha na-erute ere na ndị n'ọrụ na anya bụ ESBS amalitela were fire extinguisher nke nọ n'akụkụ ụlọ ọrụ ha wee malite mmenyụ anya bụ ọkụ tupu ha bụ ndị ọrụ mmenyụ ọkụ wee nyere aka tinye onye bụ ọkụ kpamkpam tupu o jebe imebi ihe ọbụla. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu, dịka AFCON 2022 na-akpụdebe nso, ngwa kirie na ndị ga-anọchi anya obodo anyị bụ Naijiria awụchala n'ama egwuregwu nke dị n'Abuja maka inwe ezi ọzụzụ na nkwadobe maka anya bụ egwuregwu AFCON 2022. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọgwụ ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Chetakwa na ọ bụ dịnụ gbuji eji ọdụ ehunata na gwupụta ọdụ ji. Ọ gabụrịsị iche okuke na anụ n'elu na mgbasa ozi isi mbido telivishọn. Emesiano.